Ọhaneze Igbo mụrụ m Igbo ndị ọma njem mụ na-ekene m unu nwa ọzọkwa na-asị na adịla onye ọbụla na mma. Biko ihe a bụ vidiyo nwa be Pericoma mee regarding ihe na-eme na Nigeria. O wee na-asị asị na ya abụrụ nwa Nigeria si hapụ n'Igbo ka Igbo nabala onwe ha. A na-asịkwa nsị na nna na ụdị ka asị na-emewe ihe nwa na-eme na na-agụpụzi Igbo agụpụ. Unu rapụ na anyị ka anyị nabala onwe anyị. Maka na onye si no isoro n'ihe a na-eme ya nyere gị efe ka ị nabala onwe gị, mana Nigeria si ekpechirikwa unu soro na-achọghị Igbo ngwa hapụrụ n'Igbo Igbo nabala onwe ha. Achọrọ m ka ike uru dan kenene vidiyo anụnwa ka ị ma na ihe anụnwa bụ ụdị okwu a bụ okwu onye ọbụla nọ n'ihe ha ya pawa kwesịrị ịdị na-eti ọnụ. Being a celebrity o, be you dibia o, be you pastor o, be you bishop o, ụdị okwu akaghị na-eti ọnụ against the injustice that is directly perpetrated upon some sector of the people bikwa inside Nigeria. Ọ bụ ndị ọcha sị na racism, mana nke anyị bụzi tribalism bụ ihe na-enye anyị nsogbu. Iji obodo oyibo their own bụ racism, ịbatazi Africa especially Nigeria asị gị na tribalism. Apụzia tribalism, onwe ka ha si mee tribalism n'owe okoro eti ya to religious. Ụka against Christian, Christian against ndị ọdịnala, ndị ọdịnala against ndị dibia against Christian. Adị n'ụdị owuru ofu mmiri ka na-asụkwa n'ite ahụ. Ngwa biko nenenụ vidiyo anụnwa unu fụ ihe nwa be Pericoma bụ maka ya. Pericoma nwata toro na ngada nne ya gere m ntụrụ nna gwara m n'obodo na amaghị ebe mmiri bido mụwa ha na ha ama ebe ọ na-akwụsị ha. Ọkwa n'ihi na akọ ka eji agba maka nji bụrụ oke ekwe m sị ka m bịa kọrọ nwata ebe mmiri bido mụwa nne ya n'obodo Nigeria. Ya nwa marazi asụ ya sụọ n'ikwe ma ọ ma ha asụ ya sụọ n'ala. Ihe mmanwụ na Nigeria were aha mmadụ aga m abịa nwa m maka ndị na-etiwa na Nigeria. Shia gụchanụ ntụrụ ndebe anyị n'ogirigo oge a na-akpọ colonial and pre-colonial era. Oyibo na-achụ nta ihe akpakpọ ihe nwe chụrụ ntabata n'ọdịda anyanwụ mba Afrịka. Mgbe ha rutere ha hụrụ agbụrụ na-atọ bi na ya bụ akụkụ ụwa, ha wee jụọ ajụ gbasara ya bụ agbụrụ n'ihi na mbịarambịara amaghị ebe a na-arụrụ arụ. Onye ajụjụ anaghị efu ụzọ akọrụ egere oke o ji eme na-eje mba na-ama mba. Ndebe anyị ọkwa ya bụ ajụjụ ka onye nta akụkọ oyibo ji kọwara ha na aha agbụrụ na-atọ awa Awụsa, Igbo na Yoruba na e nwekwara agbụrụ ndị ọzọ so ha wee biri kama na osi pụtara ihe ka eji ama oke ọhịa. Ọ na-agwa ha n'eziokwu na agbụrụ na-atọ ndị a biri onwe ha iche iche na-achị onwe ha n'okpuru ndị eze ha, na ha nwechakwara asụsụ nke ha, omenala na ekpukperechi ha, n'ọnọdụ anụ ọnwụ na kpaa n'ọwa ya, na ọnọdụ nnụnụ ọ na-biri na-akwụ ya n'ihi na izuka mma na nna eji. Ndebe anyị na ya ka nna m nọ wee gwa m n'eziokwu na igwurube ọbụla chọrọ ịdakpo oke mba na-ebu ụzọ tụọ arụ ọfụma maka na anụgodo ọhụ ọgbọ ma ọgodo hụ ya na ọgbọ ehuru. Ọ na-agwa m na mgbe ọbụla nwanne dị chọrọ ịkpara ana mmadụ na ọ na-ebu ụzọ hụpụ osisi eji mara oke a na-ewe ebe a na ndọrọ ndọrọ. Ọkwa na otu aka ahụ ka oyibo ji tụwa arụ ka ha ga-esi wepụ ndị iche dị na agbụrụ na-atọ a ka ha nwee ike chịkọọ ya ọnụ zụọ ha okwe n'isi n'ihi na azụ okwe eri okwe onye aghụghọ ka a gwara. Na-enye na ọkwa ebe a na-eme ọna ka a na-eme ọna mmiri. Ọkwa n'otu arụ ahụ ka ha nọ na-ajụ gịnị ka anyị aba agbụrụ na-atọ a ma achịkọọ ha ọnụ maka na obodo ahụ na-enwe ha enweghị njirimara. Ndebe anyị ọkwa nna ya bụ nkata ka agbọghọ nọ n'obi di ya na-akpọ nwaada Florashao Oriakụ Lugard na wee sisi baa anyị ndị Nigeria n'ihi na anyị bi na mpaghara osimiri Niger. Ọ bụrụ ka anyị si nwee aha. N'eziokwu Igbo mụrụ ụzọ m ọzọ nna m gwara m na ekperi ma mụta agụrụ na nchakasị anya ịma nna ngwa ọrụ o ji ezu ohi ezubegbu oke na ihe ọ hụziri ibido aka ntụtụ ka obodo mara onye ọnwụ. Na-enye mgbe Igbo nwetara aha ha bara anyị ha were aka ike chịkọọ anyị ọnụ kpọọ ya Amalgamation of Nigeria 1914 jee wuzie na anụ na anụ a na-anaghị ebikọ, jee wuo na egbe na ọkụkọ enwe mgbe ha ya aza otu ụmụnna n'ihi na ha hụghị otu agbụrụ. Gụchanụ ntị unu ndebe anyị nna m gwara m na achịrị ha anaghị si n'ubi jee n'ọba n'ihe ọ nọziwa okuke. Ọkwa mgbe Igbo chịkọrọ anyị ọnụ bido chiwe anyị, ha webatara ya okpukperechi ha kpọrọ Christianity na ya ka ha nọ wee nye ndị nna nna anyị ha akwụkwọ nsọ ha. Akwụkwọ nsọ si na amaghị aka ntị na ntị nke a gotegha ntị nke ọzọ ka amachipụghị ya na ga-agbakwara mba na ga-anụkwa n'ọgụ
n'eluigwe ya nrụkọ ọgụ buoro gị agha ma ha bụ ndị wetara ozi ọma bụkwa egbe eji eji ọgụ n'aka egbe ha ji chere onwe ha. Eziokwu ndị be anyị aka nna m nọ wee gwa m na dibịa na-agbara gị afa na gị atụ ukwe n'uche nke aka gị. Nna ajụzi nna nna anyị ha kedu ebe uche nke aka ha jere? Ha ji were ebe akwụkwọ nsọ tụwuo mkponi ka ha ji eje ọgụ eje ọrụ. Otu ahụ ka dike si wee gọzie onye ụjọ oyibo wee jide agụrụ ndụ jee ya ọgụ ihe ukwu eme eberebe gburu ọkwụ ọja eberebe gburu. Bụchanụ ntụ na Igbo mụrụ nze m ọzọ. Nna m gwara m na ego ha na biskit goyi nwa akwa n'azụ a na-ara nne ya maka uche ya pụọ na ọkwa mgbe oyibo nyere ndị nna anyị ha akwụkwọ nsọ ha ahụ abido kụziere ha ka esi emechi anya ekpe ekpere. Ndị aka ji ọhụụ na-emepegbu anyị were aga ọhụụ bidozi emechi anya na-akpọ nna anyị nọ n'eluigwe. Igbo mụrụ ụzọ m ọzọ kwere ebe ha na-ekpe nna anyị nọ n'eluigwe a ka oyibo ji egbocha ji na-ede dị n'ubi ha bụrụ ma mmanụ ọma Chukwu ji eche obodo anyị mma mgbe ndị nna ji bechazi ekpere amepe anya. Eziokwu ahụ na oyibo akpọrọchana m ụmụ ha n'ohu gafee mmiri ọna na eziokwu n'ọnọdụ bịara ije nwụna. Otu a ka dike si naba Chinua Achebe ebe warịrị bekata akwa wee doo akwụkwọ a na-akpọ Things Fall Apart ka ụmụ soro nụrụ ihe mere anyị. N'eziokwu ndị be anyị unu ma na o nwere ka anyị esi mekarịa nwe nne okwere ndụ kwere ọnwụ. Ọkwa na ihe mwute oyibo mere n'ala Igbo mee na ana Naịjirịa ka ndị isi ekwu ọnwụ ji kata obi jebe ije nwere onwe na-ekwu na ọnwụ ha ọgụ ya wụrụ mgba. Na ya ka nna m nọ wee gwa m na o ji ihe nwata wunye aka elu na akara obi ya na ọ ya ewetu ya o meghị ụzọ omeghe ọnwa akara oyibo ha wetuo aka na enyi ya na Naịjirịa nweta independent na 1960. Ndị be anyị ọkwa independent a Naịjirịa nwetara ka oke ọkpa nọ n'ụlọ ji wee tichaa na nkube n'ọnụ na-ekwuru eziokwu na ọ ya dịkwa mma ka agbụrụ ọnwụ na were ohere a na-ajechiwakwa onwe ha ka ebiri dịka esi ebiri gbuo na mbụ maka na izuka mma na nneji. Ọ na-ekwu na ya nwe ọkụkọ na egbe nwekwa mgbe ha ya azakọ otu ụmụnna n'ihi na obi awụghị otu na egbe anụ elu ya nwa gbụrụ anụ ala na ha awụghị otu agbụrụ. Ọ na-ekwuru eziokwu na obodo ọ na-were oke na pusu dobe n'otu nkata na ọkwa akụkọ ọgụ na mgbakọ anya na-akọ kwa ụbọchị na ya nwe ọkụkọ anakwa eti ka ihe ji ha ya n'ọkọ ha nụrụ onu ya. Ndị be anyị n'ezie nna anyị na ndị nụrụ onu ọkụkọ enweghị ha ji okwu ya wee kpọrọ ruo bido mgbe ahụ nwetara independent ruo ma ugbu a Naịjirịa ka na-agba aghara. Bụchanụ ntị unu ndị be anyị. Nna m gwara m na-anụ egbubeghị mbụ nwunye ama ka esi abọ na ihe nyere mmadụ ọnwụ ọkwa ya ka m ji jụba nna m aha kedụzi ihe anyị eme ka Naịjirịa dịkwa mma na enwere ike imegide ihe ka enwekwa na agwa ha Naịjirịa eji biri n'udo. Nna m wee na-agwa m na Naịjirịa dị ka bọtụlụ na ọkụ wana na mmekwata ya hịara ahụ. Ọ na-agwa m na obodo efi dị mkpa karịa ndụ mmadụ na odogwa ya na obodo ụmụ anụmanụ ka ọnwụ. Na ya ka nna m nọ na-agwa m na nhụcha ntị na ọyị m na m ga-agwa ya ahụ ezigbo ọyị karịa ọyị m na m gwara ya agwa na nna anya ka ya gwa m na nwatakịrị a mụrụ kamgbe 1960 na-ejebeghị ije ruo ugbu a na ọwụghị nwa ka ọnwụ n'ọnwa ngwụrọ ka a mụrụkọ ya nwa. N'elu ndị be anyị kwa oyibo si if east doesn't go let wars go. Ọkwa ya ka m ji jụwa nna m ma emenụ restructuring ma ya dị mma ewee ka anyị esi hazie obodo a ka obodo dị mma. Nna m wee gwa m na nhụcha ntị m na ihe ọ sọkwara sị gwuo onye ara na psychiatric home na ịkpọrọtakwa ya n'ụlọ ya na-eme ntakwuri iji wee gwa ụmụnna na ọ gbagburu ara mbụ. Ọ na-agwa m n'eziokwu na ọ sọkwasị bagharịa Naịjirịa ha si na Naịjirịa gbawa ya United African Republic n'ọnọdụ ekpere ma zụcha ohi ọgbanwe akwa na okenye nekwe ya n'okwu na ọ ya ma na-agahụkọ ọnwụ. Ndị be anyị ọkwara okwu nna m aha ka m ji isi ka nduzie ndị ọchịchị anyị ma mgbe agha nke abụọ dara ka ha ya ekewa obodo a ka ọ mgbe mmadụ nwụchara ka ọgụ ya ebi n'obodo a. Kedu ka esi na-anụ na a na-atụ bọmbụ n'ugwu na-agba egbe na ndịda ma ndị ọchịchị anyị anaghị emegharị ahụ? Maka ndị na-anaghị anụ oyibo gụchanụ ntị unu ka m gwa unu. Nigeria has failed as a country, Nigeria has failed as a nation, and our leaders have failed woefully. We cannot be living in bondage, we cannot be suffering and smiling, freedom in chain. We are tired of this country. Igbo bụrụ ụzọ m ọzọ gụchanụ ntị unu. Nna m gwara m na disi ike anaghị eme ka ọrụ bie ngwa ngwa kama na ọ na-eme ka obi sie onye ọrụ ike. N'ọya ka m ji na-agwa ndị Biafra na ha disi ike, na-agwa Oduduwa Republic na unu disi ike na ihe a na-achọ n'ukenu ka ya emechaa daa n'uke ala o meghị n'ụzọ omee n'ọnwa. Ọkwụ ọja durukere m naba ama m n'obodo ahụ onye kwuo ekwu ma ọnwa ha nwụọ ohuo ehuo mana ama m ka m si gbado onyere ụka ọhụrụ n'anya ka nje neneke na ọ dị ka ọka ma ọka na. ngwanụ na kwando show na-enecha anya vidio biko aka ime ndị na-enecha vidio anyị na-emetela ya aka na share button ahụ ishiacha vidio anyị subscribe na this channel subscribe cha igbe notification gị so la na-enweta notification mgbe ọbụla atiri vidio ọfụ nke kachasị mkpa biko
imecha nke ị na-eme inyela anyị aka na subscribe kwa na this channel, mee ka this channel na-enweta more likes and more suggestion ka ndị ọzọ sorokwa gị na-afụ ihe na-afụ na channel ya. Ekenekwa m onye ọbụla na-asị na ọ ya dịle onye ọbụla na mma. Ngwa na Igbo bụ Igbo ka enwere mgbe ọzọ.